Onolube wanda banoso. Ibo muluzomo ndi Family Melo ekene muno. Eji mnaka na ngina zino na gino na simma akapukadu nwanye nkasi mmate. Onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asenka hera na so na Igbo kostala anyị mma ise. Ana manabata anyị ọzọ tata na agba nke asaa na nyebu njem nchekwa ezinụlọ Safe Family. Dịka nnesi ekwu na nyebu ije dele mụ na nke na anyị ga-aba na ezinụlọ anyị dị iche iche mekene. Chedozie ya mee ka udo na ịfụnanya mekene bata nyabụ ka anyị na-eme program anyị fụna nwunye di ga nwanne ga nwanne nwunye nwa ga nne ga anyị na-ahụzi akpọ ihe megini na-ejije mee udo maka na ị ga-esi ebe a wee mata ebe mmiri si wee megini si wee bụ opi ụgbọgụrụ miti na ụmụnna anyị na-azị aga be nna ga na-achụ gị ọsọ ọ ya akwụsị ịchụ gị ọsọ n'ịga n'iru dịka nsi ekwe na nketa bụ agba nke asaa ya maka ntụpenye ga-azụ ihe ndị anyị megoro na nke mbụ anyị kọwara ihe ezinụlọ bụ maka na dịka anyị si wee kwuo na ntọala ezinụlọ Igbo adọrọ ka nke a kụziri anyị that is made up of father, mother, children. Ezinụlọ Igbo dị omimi, ezinụlọ Igbo bara ụba nke a ka anyị kwuru na agba nke mbụ. Na agba nke abụọ anyị kwuru ụlọ ọbara na anyị bụ ndị Igbo chinyela azụ na-eme gịnị ebi obibi ezinụlọ dịka esi wee mee gịnị ka esi wee zụlite anyị maka gịnị na ezinụlọ Igbo na-eme gịnị ọ na-akwado nwanne, ọ na-akwado inye aka, ọ na-akwado ịdị n'otu, ọ na-akwado mbuli elu. Na agba nke atọ anyị kwuru ọghọm ahịa dị na family system nke anyị na-emesikịta abụ onye jezi ome gịnị ojije ebe ile onwe anyị malatụ na anyị bụ ndị Igbo n'ihe anyị nwere bụ ọnwa anyị nwere ọnwa anyị na ndụ, anyị nwere ọnwa anyị n'ọnwụ maka na ofu onye anara eme onwe ọkụ ya. Na nke ịnọ anyị kwụziri ụzọ dị iche iche anyị ga-esi ome gịnị wee weghachite ya bụ our family system. Dịka ịmatụ anyị kwuru na asụsụ bụ ihe na-eme gịnị na-ejikọ ndị language is what binds people together. Anya bụ na eji eme gịnị anyị ga-eweghachite asụsụ anyị kwukwelu sio na anyị ga-ebido nkịta mee gịnị kụnye ebe nya bụ our family system na gịnị n'ime ụmụaka anyị nya bụ true upbringing. Na agba nke ise anyị kezikwara n'iru na-akpọsịkwa ụzọ dị iche iche maka na anyị kwụsịrị ya na agba nke ịnọ ụzọ dịkwa iche iche anyị ga-esi emekwa gịnị weghachitekwa our family gịnị our family system. Na agba nke isi anyị kpozie okwu afọ ebe mmiri si wee mee gịnị bụ opi ụgbọgụrụ maka na ihe mere ede ji wee bee gịnị bee nwee kedu ihe tisala ezinụlọ Igbo, kedu ihe mere ezinụlọ Igbo ji wee dịzịa ka ọ dị tata. Nke mbụ anyị kwuru na ụka so n'ihe mere gịnị tisalụ our family system. Anyị kwukwelu sio na ndị Nollywood sokwa na ndị mere gịnị ndị tisalụ our family system maka ụdị ka ha si wee na-eprezenti our family system mere anyị na-etozi na-afụ ụmụ ihe ndị anụwa na-enene anyị na-afụzi ihe anyị ọ dị anyị ka ọ bụ ihe ọjọọ mana ha jeje nweta nke ndị mba ha mechaa anya ha eme ya ka ọ mee gịnị ka ọ maa mma ka ọ dị ụtọ anyị chezie na ọ bụ nke a bụ nke ka mma mana ọ bụrụ ya ka mma. Tata anyị ga-ekwuzi nsogbu a na-enwe n'ezinụlọ. Nsogbu a na-enwe n'ezinụlọ ya ka anyị ga-emetụ aka tata. Ya bụ ọ bụrụ na ị na-ebere ndị nke niile ndị agalaga nene ya na description box ị ga-afụ link ị ga-eji wee nene ya ma nke kasị nke bụ tụsoo ozi ya ka o mee ka wee mee gịnị ruo ndị ọzọ aka. Anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Nsogbu a na-aga enwebe n'ezinụlọ bụ nke mbụ nwaanyị a metụtara nne, nwaanyị a metụtara ụmụ nwaanyị amụrụ amụ n'ezinụlọ agba ndị ihe dịka ada nne osotaala n'ihe niile bụ nwaanyị amụrụ na ngwuru a. Nwaanyị a metụtara nwaanyị nke anụtara anụta ya bụ nwunye nke anụtara anụta. Ihe niile ndị a niile bụ ndị mekili up ụmụ nwaanyị in family. Nya bụ ebe nsogbu na-esi apụta dịka nsi wee kwuo n'oge mbụ na ka anyị na-echi ya azụ na our family system ka anyị na-eme gịnị ka anyị na-agbazi ya ka anyị na-amodernize ya ka o mee gịnị ka ọ baala anyị unu ma n'oge mbụ na a na-ahanye nwaanyị ahanye. Nya bụ ị nwere ike amụọ nwatakịrị nwaanyị ahanye ya na ọnwụnwa onye ahụ eme gịnị ya anụ ya ha na-eto nke ndị Igbo emegide nke a mesie abịa bidozie nne ịchọ gịnị ịchọtala nwunye ya nwoke nwaanyị
ọ ga-anyị na-eto n'ihe na-anọ bụ nwunye nwa m nwunye ndị na-akwadole m nwunye nwa febe ihe ọkwa ndị gba nwunye nwa m ha ndị ha dị ọlụsọ ụmụ nwaanyị niile n'ụlọ ụka nna m onye ọbụla ngozi nwunye nwa m ada bekee ngọ bekee nwunye nwa m ebee ka ha nọcha a na-eme nwunye nwa m nwa gị bịazie chee ịlụ nwaanyị eme gịnị eju na nwunye nwa gị eme nke a ewu ọchịla oge na-eto na nke a gị chọrọ gịnị ka ọ nụọ mba ọ ga-agafe ego oge mmadụ ga-aga na-achọtala nwa ya nwoke nwaanyị onye ọbụla nwatakịrị ọbụla nwa gị nwoke si na ọ chọrọ ịnụ rapụ ya ọ bụrụ na iche na nwa ọ chọrọ ịnụ adịrọ mma na ịkwasị na ihe okenye nọ na anafụ na okenye nwata ligolo elu isi na ya rapụ ya ịma na o nwere ụmụazị bụ ọka mma na ọkụ lere ha amalị na ọkụ na-eme gịnị na-ele ele na ọkụ na-afụ ụfụ tupu ha eme gịnị ha esepụ aka n'ọkụ nya bụ nwa gị kpọta nwaanyị ine nwatakịrị anya ọ bụrụ na ọ masịrị gị na ọ dịrọ mma gwa nwa gị nwoke na nwaanyị a adịrọkwa mma na ọ bụrụ ụdị nchọrọ ka ị nọ ọ sịghị mma na ọnya ka mma ya rapụ ya were obi ọcha gị mee gịnị nnabata nwatakịrị a don't give her attitude egosi nye agbamụ njọ egosi nye ụdị ajọ mmadụ ịbụ were obi ọcha gị mee gịnị nnabata ya kpasi ezigbo agwa mee nye dịka gịnị mee nye dịka nwa gị you never can tell the background o si na-abịa o nwere ike ịmaghị ihe mere o ji wee bụrụ ụdị ajọ mmadụ a iche na ọ bụ o nwere ike inyebe dị adị chance ka ọ bịa gị closer ka ị mara ụdị mmadụ ọ bụrụ na ijọsụ na-ekpe ikpe dị ụtọ ka isi wee fụ ya mebi na ịmago for example o yiri ụdị akwa ị chọrọ ọkpara ụdị agwa ị chọrọ mana o nwere ike ọ bụrụ sọpọdụ mere gịnị nwere ezigbo obi nya bụ nye nwa gị dị chance ka o jiri aka ejide eme gịnị chọta nwaanyị ọ ya alụ ọ chọta ya nnabata ya otu a ka ọ dịkwa ndị bụ nwaanyị amụrụ n'ezinụlọ a ọ dịzi adanne nwunye nwanne gị mee gịnị treat her well ịmalụ ka ị ga-esi wee mee nwanne gị nwaanyị si otu a mee gịnị kpaso ya agwa all this rejection attitude a na-aga enyebe ndị nwaanyị a na-anabata o so na-akpata nsogbu o so na-akpata ọgba aghara maka na nwaanyị anyị nyechara attitude o mechaa bata nye maka chọkwa ka o mee gịnị ka o chie ego ọnụ n'ala nye maka mkpe gịnị ka o mee gịnị ka o gosikwa gị wickedness so ka ọ na-egosi gị wickedness ka nwa na-egosi wickedness nke gị ka nne gị na-ewepụta wickedness nke ha ncheme gịnị ebute ọgba aghara na ezinụlọ mana ọ bụrụ na unu nabata nwunye nwanne unu akpasi ya ezigbo agwa unu nwee ike chọpụta na ọ bụrụkwa n'ụdị mmadụ unu chere ka o mere gịnị ka ọ bụ nya bụ na ụmụ nwaanyị so na nsogbu a na-eme gịnị a na-enwe ka m na-agwakwa ndị nne na-agwa ndị ada nne na ụmụ nwaanyị amụrụ na mkpụrụ otu ọka ezekwakwa ndị nwunye eme gịnị anụbata ka ị na-anụ di gị ka ị na-anụ ndị be di gị otu esi fụrụ nwanne di otu nwanne di gị adị otu aka your own blood sister dị ị mara agwa ya kpaso your blood sister si otu a mee gịnị kpaso ya nwa nwụrụ ka nwa ya sister bata na be gị kịta na nwanyị gbachie kichin gị kedu ihe ị eji wee mesi mmewe gbachie kichin gị maka na ada nne di gị bịara ọ nwụrụ ka nne gị bịa be gị kịta anụnwa ka ị gbachibido ụzọ maọbụ na-ebuli eru maọbụ na-akpọsi agwa dị iche iche kedụzi ka nne di gị ga-esi wee bịa be gị mee gịnị ịgbachibido ụzọ nya bụ agwa anyị ga-akpaso nne gị mee gịnị kpaso ya nne di gị maka na mmụọ bụ ngozi ọ naghị ekwe m nghọta ka mmadụ ga-esi si na ọ fụrụ m n'anya maọbụ na m fụrụ di m n'anya mana mmadụ afụ nne ya n'anya mmadụ afụ nwanne ya n'anya kedu ụdị ịfụnanya ọ bụ vidiyo anụ nwetara ogologo karịa ka m si wee chọọ nya bụ na anyị ga-akwụsị ebe anụnwa mana ihe ị ga-eji aka tata bụ na ụmụ nwaanyị so na nsogbu emere gịnị a na-enwe n'ezinụlọ ma ndị amụtara anụta ma ndị emere gịnị ndị amụrụ amụ ma ha ncha so na nsogbu a na-eme gịnị a na-enwe n'ezinụlọ ya bụ na unu eme gịnị unu ya ara ka unu ji igbo mụrụ m ọ ga-adịkwa n'oge ọzọ gị na-adị anya nga nakwa ebe anụwa na-agakwa n'iru iwepụtara unu otu ugwu dị iche iche anyị na-enwe n'ezinụlọ tupu anyị abanyezie n'ụzọ dị iche iche a ga-eji eme gịnị wee gbochie ya ọ ga-adịkwa na mgbe ọzọ ọ ka bụkwado nwaanyị ngozi mmadụ nọdụ na mma ka emesịa nọ